ọma Igbo asị na ogo gbuzue ọchake ụkwara oge ya ụda ọrụ n'oge ahụ anyị je wetara gị ihe omume ka o si mee ebe anyị na-agụpụtara gị akụkọ ndị gbara elu n'ihu akwụkwọ kwa ụbọchị eji m aka na ịdị njikere ịnụ ka o si wee mee na nke taa bụ Fraịde ahịa afọ mkpụrụ abalị asatọ n'ime ọnwa 12 nke afọ 2023. Cheta na ọ bụ n'Ugwumba telivishọn ka ozi anyị si erute gị. Aha m wee bụrụ Emilia Onyinyechi Nwankwo, kpọọ m Adaoledo. Dịka isi wee mara, mụ na onye isi ozi n'Ugwumba telivishọn ka na-anọrịkwa ka ọ dị ugbu a, Maazị Mike Onobu. Biko kene ọhaneze. Ọ dị mma Igbo daalụ nọ anyị chọrọ iji ohere a wee mee ka unu mara na ọ bụrụ na e nwere ihe ọbụla bụ ihe ị chọrọ ka a gbasara gị dịka ozi ngwaahịa gị maọbụ ozi ọbụla nwekwara ike ịkpọtụrụ anyị nwere ike ịbịa kwado ọnọdụ a site n'itinye ozi maka ngwaahịa gị maka ọtụtụ ndị mmadụ ka na-ajụ anyị ụmụ na ụfọdụ ndị ma anyị na Lagos mgbe anyị bidoro mara na anyị bidoro na NTA Channel 10 mana ebugharị ebugharị ọnọdụ ugbu a anyị nọzi na African Magic Igbo anyị nwekwara chanel nke anyị na TSTV mana echere m na ebe kachasị mma ugbu a bụ na ọ bụrụ na ị nọrọ na soshal midia wee tinye ya dịka etu anyị nọ ugbu a atinye ya ọdụgo ebe ahụ ọdụka ebe a kụrụ ntu adị ewepụzi ya ewepụ ndị ọbụla nenere gị nene ya afọ kwuru afọ na-abịa na ya mbịara biko ebe akwagide mmemme a nakwa ọtụtụ mmemme dị iche iche anyị na-ewepụtara gị n'oge Ugwumba TV ọkachasị na soshal midia. Ka anyị gaa n'ihu. Akụkọ mbụ anyị wetara ebe a taa na-asị Nigerian youths sell their sperms, eggs to survive as economy bites harder. Nke a wee na-akọwa na ụmụ ntorobịa ndị obodo anyị a na-erezi ihe ha ji wee bụrụ nwoke nya sperm na nke nwaanyị eji amụ nwa ka wee fụkwa ihe eji aracha aka. Ihe a wee bụrụ ọnọdụ ọwazi ogodo. Ụmụ nwaanyị ọ na-erekwu nke ụmụ nwaanyị na-ere nke ha, ụmụ nwoke a na-erekwu nke ha. Eche m ọsụsụ ụmụ nwoke mba ụmụ nwaanyị so onwenu nwoke ere nke ya ma afụghọ nke nwaanyị onwenu ihe ga-emenwu. Achọbụrụ m ịjụ ihe eji eme maka na e nwere otu vidio nkiriri mbọsị o si na Ghana wee na-ekwu na ọ bụrụ na nwoke di na nwaanyị n'otu ugboro ahụ ọ nyụrụ na ọ ga-anyụ ihe dịka 400 million cells. Na-asịzi ọgwụ ụfọdụ agụụ na-ebute ajụjụ anara ikekwa ụfọdụ asị na etu ọ ga-adị ihe na ngwa were ya kama m ga-agakwuru ya na ka e were ya ka a chọrọ m ego ka m wee rachaa pịọm mana n'eziokwu ya bụghị bụ ihe ịgba anya mmiri na ụmụ ihe chi okike wepụtara anyị ga-eji na ihe eji akpa ego maka agụụ na uche ezughị ezu maka na ọ bụghị ụsụsụ ebe ị ga-eji weta ihe ị ga-eri. Ọzọ dịka ibi ya bụ na ịma na mgbe ụfọdụ enwe ihe ụfọdụ ndị mmadụ na-emewe etu a o mezie onye ọbụla ma ndị uche ha kwụkọta obido gbagọwa agbagọ mgbe a na-aga n'ụlọ ọgwụ ịga n'ụlọ ọgwụ iwuru ọbara ndị a na-asị gị bịa doneti ọbara a na-edoneti ọbara emechazie ndị ụfọdụ ekwensu kụrụ tinka n'isi wee bidozie edoneticha ọbara ebunye ndị ahụ bana na swit ga were ọbara ree ụfọdụ sizi mba sịkwụ ahụ ụgwọ ọbara ebe ọ bụ na a na-erekwu ya ere ka ị ka ga-eji nye gị ya na-anaghị ihe ọbụla ị gara ya ere ya bụ na o meziri ugbu a ndị be anyị ngwa ahụ mgbe ọ ga-abụ ruo kịta ụfọdụ asị na ọka ka mma si ka m rewezie ya bụ ihe ere kama a ga na-agbafu ya agbafu maka na ana m eche na rukwu ugbu a amabeghị m ihe eji eme amabeghị m ihe eji ya bụ ihe ịmabeghị ihe eji eme eji ya na-enye nụrụ ndị na-enweghị ike ịmụta nwa ndị ihe ịmụ nwa na-esiri ike nyere ha aka werezie ya bụ detin mee nke a na-akpọ gịnị nwanne agbacha ha nkịta ọ bụchaghị eziokwu maka ama m na enwere ihe ọ na-arụ dịka ndị na-eme ihe eji etu ude na ụmụ ihe nke a dịkwa iche nke a bụ otu n'ime ha. Isi m nọọ maka ụmụ nwaanyị chọrọ ịtụ ime dịka ndị IVF na ndị na mba ikpọ onye ahụ ịkpọrọ ya ụfọdụ nwere ike isi ngwa gị weriwe na-emeghị ihe na ndị be anyị na-emekwa ndị Igbo anyị na-emekwa enwere ha na-akpọ nzere agbụ n'ụdị ngwa tụọrọ m nwaanyị a ime ka o wee mee ihe na ọ dịzikwa kịta ọ dịzi onwe ọnwa bekee ga-asị gị nothing goes for nothing. Nke a bụ na ndị akpa ego nke a na-adịwa maka nnarị ego iji nye gị ihe na mba anyị nwechara etu ọ dị anyị ama nji maka na agụụ dị anyị emezie ihe na-ekwesịghị ime ihe akọ na uche na-ekwesịghị ịnabata. Ọ bụ dị sọsọ ihe eji bụrụ nwoke na nwaanyị ka eji akpa ego kịta ma ndị na-ere kidney ma ndị na-ere nke nwanụ
ka o wee bụrụ na afụrụ ihe eji arachapụ ya. Irezie ya mbọsị enwere etu o si daa bịasị anya anyị ga-atụgharị ya ego. Ma ndị ụlọ ọgwụ a na-ekwukwe na o nwere ka o si dị, maka na o nwere ka onye nwa ga-eretawe adịn wepụ ihe dị ya n'ahụ etu ahụ ọ bụziere nsogbu n'oge ọdịnihu. Ihe ọbụla emere mekarịa dịka vidiyo ahụ nne na-esi na Ghana kwuru na ya bụ ihe nwoke na-anyụ otu ugboro ahụ ọ nyụrụ, ihe ọ pụtara mbụ na agbakọ ya n'otu pint blood, ịma na ego na-ere ya n'ahịa, ya bụ imefere ihe ọbụla oke na ọ dịghị mma. Eziokwu, anaghị ekwe na ọkọ na-akọ wee kọkwara anụ, ya bụrụ na itinyere aka enwe n'ofe n'ihe dị etu a, ị mara ka ị ga-esi wee wetunata ya, maka na otu ọbụla o si wee dị onweghị ihe ụkwara ga-eme nwa enwe kama ọ pịa anya so naanị agba. Ịgbasiba mbọ ike hapụ ihe dị gị n'arụ ka anyị gaa n'iru. Nke abụọ dị ebe a wee sị, dogs are better fed than inmates in Nigerian prisons. Oshomole. Nke a wee bụrụ aka chịbụrụ Edo steeti na-ekwu na etu esi wee na-eleta ndị nọ na mkpọrọ na nga na Nigeria, na nri a na-enye nkịta ka mma karịa ka esi wee na-enye ha, maka na ka ọ dị ugbu a na enwere over 81,000 inmates across the correctional centers. Ndị nke a bụ ndị ama, ọgwụ ndị faịlụ ha na-akwa na ndị ama, ndị faịlụ ha furu efu. Ndị gọọmenti na-ama ha na-anọ ebe a. Enwe na-akọwa n'ime ndị a na over 53,000 of them nọ awaiting trial. O wee bụrụ na ndị a niile nọ na mkpọrọ n'ihe eji enye ha nri ụbọchị niile bụ 750 naira. Ebe ndị ekpegoro ikpe ọnwụ ka eji 250 naira enye nri. Ịgwazinụ m ihe ụdịka ego a ga-egotenwu n'obodo anyị taa. Nke mbụ bụ na ọ bụrụ na ị na-anya ọfụma, ị mara na mgbe etinyere ego ahụ o tee n'aka, kama na n'ihi na ndị ahụ enweghị onye na-ekwuru ha ọnụ ha, adịasị afọ gakwa ka tinyekwuo ego. Ka etinyekwu ego ya, maka na ka ọ dị ugbu a na-ekwu ka emezie ya 3,000 naira. Emezie ya ndị nke wọda amara nke ha etu ha si kerie nke ha, maka ama m na enwere mgbe ọ na-abụ ego na-eji ije ihe dịka afọ 3 gara aga, ijiri dịka 200 naira pụta, ị nwere ike mama put Lagos enyeghị nri erie, mana ugbu a enweghịzị onye na-enyeghị nri dị opekata mpe ya bụrụ 1,000. Ya bụ na ebere m na-emere onye ọbụla nọ na nga. Ọzọ dịka ibie bụ na Oshomole na ha bịa etiri anyị oziọma dịka Oshomole kwuru mgbe ọ nọ na gọvanọ dịka gọvanọ na Edo steeti. Gịnị ka o mere? Ịma na ụfọdụ n'ime ha bụ ha pụta ha na-achọ ihe ha ga-ekwu ka wee mee ha na mgbe ụfọdụ ọ na-egosikwa na ha ka nwere na uche ka dị ha n'ime, kama na ọ na-abụzi ruo mgbe ọ na-abụ ịgbakọnata ma nke ha ga-eri ma nke ụmụ ha na ụmụ okpori ga-eri isi hefuo. Ya bụ na ọ dị mma ka akpazie ya bụ ihe aka mmarụ etu a ga-esi osi ike si ha ama m na ha enwere ebe ụfọdụ ha na enwere ọrụ ugbo ebe ha na-akọ ọrụ ugbo iji wee weta ihe ha na-eri, kama ha kọtacha ya onye na-erijikwanye. Ọkwụfụ kọrọpshọn adị na Naịjirịa mba ọ gafere na-agafe. Ọkacha ndị na-abụrụ na ha mere ihe kwesịrị iji wee gbuo ha egbuo. Na mmadụ mere ajọ ihe ekwesị abụghịzinụ na a ga-atabazi onye nwa nọ dịka afụfụ na-ama ntanwu anụmanụ nọ n'ime ọhịa. Enwe otu ụbọchị anyị nọ n'ụgbọala, wee bụrụ na enwere ofu anọ n'ụgbọala ihe na-esi ọtụtụ afọ gara aga, enweghị onye ma ihe na-esi sigide enweziri ebe anyị ruru, nwata nọ n'akụkụ nna eku ya n'ahụ, o megharịa ihe a wee shife oke. Nna nwata a wee sị biko onye enwe n'iwe na nwa ya nwoke a ya gara kpọpụta ya na ụlọ mkpọrọ dị na Badagry. Enweghị ihe o mere, o so na ndị a wetintara ya, o wee pịachaa ya wee nọ na ndị be ha amaghị ebe ọ nọ. Ofu akwa ahụ ka o yi, o shigide na jụọnụ m ihe mgbe ọ na-asa ahụ ka ọ na-asa eze. Nwata a shiri sie ndị nọ n'ụgbọala wee metewara ya ebere maka na nna ya pụtara kọwaa sị na ekwu ihe mere ndị mmadụ wee tụwaje eruziri enwere ebe eruru ka a ghara ịkpa afọ, enwere ebe eru nna ya wee sị ka o gotere ya kpọf kpọf, onye nke ọzọ sị mba ngwasị nye ya gala weta mineral weta nka. Etu nwata a chịta ma kpọf kpọf ma gara m ihe na ọ ga-egosi na o tego debere nne ndị na-anwụ ebe ahụ kakwa nkụ, ndị agụụ na-egbu na ndị onye na-ekwukwa na onye nwere ọnụ na-ekwuchitere ha. Dịka m gwara mgbe o nwere ọtụtụ ndị mmadụ ndị a na-enweghị dị akwụkwọ jikọrọ, a sị ha anaghị na
na pepa gị furu efu iri aga kọt mana ị nọ n'ụlọ mkpọrọ ọnwa na-abụ ọnwa ise ofu afọ na-abụ ha ka nkụ nọ n'ime ụlọ mkpọrọ. si nke ọma mewewo ka anyị gaa n'iru. Akụkọ ọzọ dị ebe a wee sị Ebonyi gọọmenti shut 5 quack hospitals, arrest 3 fake drug distributors. Nke a bịara aka na-achị Ebonyi steeti na-ekwu na ndị ụlọọgwụ adịgboroja nọ n'Ebonyi steeti na 5 n'ime ha ka emechigoro emechi ka ọ dị ugbu a maka na gịnị na ndị a na-ekesasị ọgwụ na-adịghị mma ọ bụghịkwanụ na ebe ha nọ wee kpọọ onye ụlọọgwụ bụ ihe bụ otu o kwesịrị ịdị ka ọ dị ya mere eji wee mechie ụlọọgwụ ndị a ka na-enekwa anya na a ga-emechikwu ndị ọzọ na ha etinye aka maka ọdịmma ahụike n'obodo. Ọ dị mma eto ha, ọ dị mma na emechiri ha ịma na onye bụ onye oshi bụ onye ejidere ya bụ ndị a na-achọ ha chụrụkwa gawa maka na ọka ka nkụ ọzọ bụ ka e weliri ohere a kwuo ya ama m na-abịa na Lagos enwere ihe ha wepụtara na iji wee nabata ndị a na-ji mgbọrọgwụ na mkpa akwụkwọ agwọ ọrịa wee zụọ ha ọzụzụ nye ha ikikere imepe ụdị ụlọọgwụ dị agha nke be anyị n'ala Igbo amaghị m etu ọ dị ka a ghara ikwu mana ama m na ọ bụrụ na a ga-enye ndị dị etu ohere nye ha ọzụzụ gwa ha ebe ha ga na-emedebe ihe dịka ugbu a nne mụtara nne m ọ na-eji ime mgbe ụfọdụ a na-esi n'ụlọ ọgwụ kpọta onye ụfọdụ si na ọ ga n'ụlọ ọgwụ na dọkịta si na o rubeghị mgbe ọ ga-amụ nwa nka nne m ochie pịa gị aka ọ gwaghị gị kwado ọgụ ha akwụkwọ mana ihe abụọ natarachi ya ma ọ bụrụ na a ga-enye ohere ịkpọbata ndị a nwere ọnatarachi ọ ga-emezi ụmụ ụlọọgwụ adịgboroja ajụrụ ebe niile obenatatụ maka na ndị mmadụ ga-ama na ị nwekwara ike gaa ebe a maka ndị a nwere ọnatarachi ọ bụ eziokwu na ụfọdụ emebie nye ọ bụrụ na ị nene ya ha na-arụ ọrụ pụrụ iche ya bụ nke emechiri bụ ndị nke afụrụ ma ọ bụ ndị nke ejide ụfọdụ aka na-ejideghị biko si chụrụkwa ha na-aga ọ bụ sọrọ Ebonyi steeti ọ dị ebe niile ọ bụ sọ n'Ebonyi steeti ọ dịghịkwanụ mma iji ahụike were na-akpa ego maka na ndụ mmadụ nwere otu ọ dị otu ọbụla esiri imetụ ya aka otu na ikwesịghị imetụ ya mmadụ ọ bụrụ na ejighị ya ji wee dị mkpa na a ga-elebe ya anya maka na ị chọrọ ikpa ego ị nwere ike iji ihe ọzọ wee kpawa ego wee hapụ ahụike. Ọ bụrụ na anyị nwa ji ndụ anyị na-akpa ego esizi onye ji ahụ ndị ọzọ ahụike ndị ọzọ akpa ego gị maka na ọ bụrụ na mmadụ pụtara buru ihe dịka ọgwụ ike na ị maara na ọ gafee awa one dị etu a na ọ ga-agbapụ gị n'afọ na ị ga-anwụ ịka obi buru ya ka ị wee gbuo ozu ka ị wee bute ike ịfụ na isi adịghị mma na Naịjirịa anyị maara na e nwere ike anọrọ ebe a na-eche ụgbọelu ka ụgbọelu pụọ oge e kwesịrị iru ebe a na-agafe ịpụtazi isi m na ị ga-eburu ọgwụ ike n'ahụ iji ahụ wee egwu iji ndụ wee egwu ka anyị gaa n'iru. Akụkọ ọzọ dị ka ibe ebe a na-asị Emefiele being punished for carrying out Buhari's directives. Group sends note to Tinubu, seeks immediate release of ex-CBN governor. Ịma na akụkọ Emefiele a ka nsikwa kwuo okweghị agwụ ekwebeghị wee hapụ ya bụ nwoke ya ka ndị isi kpakọrọ ọnụ kịta na-ekwuzi na ihe nwoke a na-eme bụ ihe aka chịburu obodo anyị bụ Buhari gwara ya mee ka ọ na-eme ka ezi ihe ji wee na-atị ya afụfụ si tọhapụ ya ozugbo ahụ adịghị mma maka ọ bụrụ na isi kpakọrọ ha ọnụ eziokwu ha kwesịrị ịnaghachi azụ nene iwu wepụtara CBN gọvanọ ọ sịrị ya oru n'ụtụtụ ya bịanụ ya gakwuru Buhari dịka CBN gọvanọ ga-ajụọ ya ihe ọ ga-eme ọ bụ eziokwu ha kwesịrị ịrụpụta ọrụ ọnụ mana ọ bụrụ na ị chọrọ na ọ bụrụ na ịrụchaa na CBN ka enye gị uwe ohere ịbịachia Naịjirịa wee na-emezi ịpụta n'ụtụtụ ị gakwuru ese ya nna ya kwuru nka dede ka ihe ị chọrọ ka eme tata ịfụ na isi akpakọghị gwa na onweghị ọnụ ya bụ ezomasị si hapụ ya ma ọ bụ si tawe ya afụfụ ihe ọ bụla iwu ọ ka dịkwa mma onye a na-ekwu gbadoro onye na-agwa aka maka onye mbụ amaarụ na ọ dị ka a ga-asị na ụfọdụ ihe o mere mgbe ahụ megidere bụ nye nwa nọ n'isi tata ya bụ na o wee mee na ntụgharị ya bụ nwoke ga-ata afụfụ ọ ga-atata afụfụ aka
ma ihe na-ekpebi ya nwụ na dị ihe ha na-akọwa ọ bụghị na o jiri ịjụ ya kedu ihe ọ ga-eme ịmanụ na onye ọbụla nọ n'ọchịchị bụ na ihe iwu o nyere bụ ihe na-eme ọ bụchaghị ihe o kwesịrị ịbụ ọ bụghị ihe o kwesịrị ịbụ kama na ọ anya ukwu o nwere ihe ndị obodo m na-akpọ ete ịkparịrị ụba anya ya bụ na ị na-eri egwusi ọgbọnọ na-agụ ị na-elefe ihe ị ka nọ dịka CBN gọvanọ ọ na-agụghị ịbata gaa mee ewepụta ọtụtụ ihe dị iche iche ndị o nyere ego o bu ego Naijiria wee na-emeta ọyị ka o wee bụrụ na mgbe ya ga-abata na ya na ịma na amaghị m ka ọ na-adịbu afọ iju ana mere na mmadụ gacha ị na-arụ CBN gọvanọ ịnọzi ebe ahụ na-eche na ịpụta ha n'ozugbo ịma na ọ nọ ebe ahụ zọọ akwụkwọ ma prezidenti mgbe ahụ o mere ihe ndị a niile nwere ndị ọzọ biri ụkwụ ndị ahụ zọbiri ụkwụ nwere ohere tata ga-anyụ ịkpapụ mana ihe anyị na-ekwu bụ si mee ya dịka etu iwu si kwuo mana ọ bụrụ ndị nke a na-ekwu ihe ha amarụgo na ọ bụrụ na ị na-anya n'iwu ọfụma na ikekwe na enwere ebe ya bụ nwoke mere ihe ya bụ hapụ ndị ụlọ ikpe ka ha jiri aka hapụ eziokwu na afọmfoju akpa adịghị mma mana otu ọbụla o si na wee dị mee ya otu iwu si wee dị dịka esi wee kwuo ka anyị gaa n'iru student loan federal government insists on January take-off date. Nke a bụ Minister of State for Education Dr. Yusuf Tanko Sununu na-ekwu na student loan a na-akwado ịgbakwunyewa ụmụ akwụkwọ ego maka ndị na-enweghị ike ịkwụ ụgwọ akwụkwọ maọbụ ndị na-enweghị ike iji akwụkwọ ka ha si wee chọọ ya mana ajụjụ m ebe a bụ ọ bụrụ na agbakwunyewazi ụmụ akwụkwọ ego kedu etu esi wee tụọ anya na ha ga-esi wee kwụghachiwa anya bụ ego azụ ịma na ihe mewu na ọ na-agba ewepụta ụfọdụ atụmatụ ọkachasị nke gbasara etu a ga-esiri ego na be anyị ewepụta ya ụfọdụ a na-asị iwu ka ọ bụ na a ga-emelite na a ga-emelite na a ga-emelite asịgoro ndị ka nna aka anyị na-ihe anya ọ bụ eziokwu nke mbụ bụ na ya bụ student loan ewepụtara bụ 5 billion naira 5 billion ahụ erughị ka ego ndị National Assembly ji wee gaa mee oru dịka ọ bụ kọmputa obi na-ekwu mbọchị na oruhu ego a ga-eji mezie ụlọ maọbụ rụọ ọrụ vice president ụlọ ịfụ na isi adịchaghị anyị mma ọ bụrụ na ego a ga-ewepụtara maka ike ụmụ akwụkwọ niile ọ bụ eziokwu na anyị mara mgbe a ga-ekewe ya na ndị ọ ga-erute ga-epe mpe ọ bụrụ na ego ahụ erughị ofu ụzọ n'ime ụzọ atọ ego a chọrọ iji rụọ ụlọ vice president ịfụ na anyị adịghị echiche ọfụma nke igbo ọ bụ student ị na-enye ego ọ gwụchabeghịkwa amaghị m etu ha si hazie eweta ma ọ bụ ndị nọ na final year ka a ga na-enye ya ma ọ bụ ndị gịnị mana ndị student anyị na-enye ego kịta e nwere ọrụ ị ga-enye ha ma ha rụchaa ya ha ga-eji kwụọ ụgwọ ya bụ ụgwọ ọzọ ghara ịdakwana maka na nke a kịta bụ otu okwu nke ọzọ ị ga-anụ kịta bụ na ụmụ akwụkwọ e nyere gị ekwe ha akwụghachi ka ebe ịma na obodo ndị ọcha ọ na-abụ ha na-arụ ọrụ ha na-agụ akwụkwọ mana obodo anyị a ka anyị na-ada echewe na ndị na-arụ ọrụ wee na-agụ akwụkwọ adịbeghị anaghị emeti ya ọfụma na ndị a bụ ndị mgbe ochie mana ụdịka echiche a bụ ihe na-enye anyị nsogbu ị na-arụ ọrụ wee na-agụ akwụkwọ ọ bụrụ na ị naghị arụ ọrụ wee na-amabụ na o nwere aka ọrụ ị nwere iji enweta ego kezi ka onye nwa ga-esi wee kwụghachi ego dị etu mbọchị a ka otu nwa amadi butere satifiketi niile na asambodo niile o nwetara wee gbaa ya ọkụ na ọ chọkọta n'ọrụ ọfụghị ọrụ iwe si m na ị ga-aga ihe a na-eme ụfọdụ n'ime ndị otu anyị na-eji ekwenye na ọ dị ka a na-ewepụta ego a sụsọ ka e wee kerie ya maka na ọ bụrụ na ọ bụghị ikerie isi anyị kịta na ị na-aga enye ndị studenti nke maka grant ọ ka ha mma inye ụmụ akwụkwọ grant ọ ka ha mma isi dị ngwa ka e were ya mezie ụlọ akwụkwọ unu ka e were ya tinye ụmụ ihe dị agha n'ime ụlọ akwụkwọ mgba ụlọ akwụkwọ gọọmenti niile a na-amakwụsịzi ego na ha na-akwụ m kama isi na a na-amakwụsị ego ọ ka ha mma na isiri ha mgba na ị ga-eji 5 bilion a wee mee na agaghịzi na-amakwasị ego ahụ a kwadoro ịmakwasị n'elu ụgwọ ha na-akwụ ka ha si gụọ akwụkwọ n'efu na ụfọdụ n'ime ndị a nọ n'isi ọchịchị bụ ndị e nyere agụmakwụkwọ n'efu ha nwetara agụmakwụkwọ n'efu eruzie kịta abịa mee ya ọ gazie na enweghịzi onye nwere ike ịkwụnye ụgwọ akwụkwọ ịzụ nwata na akwụkwọ kịta
bụzi nsogbu. ihe Apụtasị anyị na a na-eme palliative wee bụrụ student loan 5 billion naira na-erughị ka ihe eji gote nyeghachi asị na a ga-egote aba asị na egotago ihe nwere isi akakọcha ha anya n'ọfụma maka na ụfọdụ ihe anyị na-eme mgbe ụfọdụ enwere ofu okwu a na-ekwu mgbe ha sị ị na-agba egwu mgbe ụfọdụ anyị sị ha na ihe ha na-eme bụ egwu ha na-agba egwu maka na iche eke ọfụma ilele anya ọfụma o doghị anya na ndị a na ha ma ihe ha na-eme ọkwana nwere ike wepụta ego a kịta ekejie ya were eme ihe ọzọ o wee zazie afa afụrụ m na ha ji ọtụtụ ihe were eme ego baptizim ewepụta ego asị ihe nọ ihe a ka eji eme tupu ị ga-ama ego ahụ aga iji agwọ ịbanye ebe ọzọ. Trader money Buhari na Osinbajo mere mgbe ahụ gaa jụọ mmadụ one weghachitagoro nke anọkọta inye mmadụ 10,000 na-agụ oge agụ a ịmarụ na tupu ọ gaa n'ụlọ akụ ebe ọ ga-anata ya ruo n'ebe mechaa ụmụ ihe ya na ya ga-eso nke a ka dị mma na a na-atinye ya kpam n'ụlọ akụ ha matara na ụfọdụ ụmụ akwụkwọ enweghịkwa akaụntụ ụfọdụ n'ime ha enwechekwa akaụntụ nke ha ya bụ ihe ọ bụrụ na ebumnobi ha bụ ime ihe ga-abara anyị uru ha mara na inye student loan enweghị isi chi wepụta ọnọdụ a ga-eji zụrụ ụmụ akwụkwọ ka o wee ọnọdụ wee katụ mma onye pụta nyere ndị nne na nna. Maazị Mike, ọ bụrụ na anyị kọwa ihe anyị agaghị ala taa ịgbọbụ Igbo ozu na wee gbachaa a sị na ebe ọkụ nyụrụ awụsa ụwa mana cheta na anụ gbala taa echi bụ nta anyị ga-abịakwa ọzọ echi nọnyere anyị mana mata na onweghị uru ọ bara a sị na achụọ aja ma ahụghị udele ịmara na ihe mere be ndị mmụọ ọ baghị uru na anyị na-ewetara gị akụkọ gbara elu n'ihe akwụkwọ kwa ụbọchị mana ị naghị atụnye ka o si wee dị gị n'obi binye aka ịhụnanya maọbụ kesaa ozi ya bụ mee nke a na ị ga na-akwado asụsụ Igbo. Aha m bụ Emilia Onyinyechi Nwankwọ, kpọọ m Adaọla Edo. Echi anyị ga-ewetara gị akụkọ ọzọ nke na ọhaneze ka anyị na ọ dị mma Igbo daalụ na ọ bụrụ na ị nọ n'Enugu biko mara etu ị ga-esi chọtara m ọkpa maka na ọkpa na-adịzi m ugbu a ọ bụrụ na ị nọ n'Ụmụahịa chọọrọ m ofe achara maka na ụmụ ihe anyị weta ya na obodo atụrụ anyị nwe ọ na-enyecha nsogbu biko ka emesịa